i were akwa ahụ clean that portion ị chọrọ ime altar ahụ, i clean that portion ị chọrọ ime altar ahụ, i clean that portion, the music, i clean that portion ị chọrọ ime altar ahụ, ime gịnị? Iji ya, a kind of ịjụchasịa, iji ejụchasịa ya, maka na ọ ebe ndị nsọ, ebe ndị mmụọ, ebe ndị otu gị na ebe were ọnọdụ, iji akwa jụchasịa ya, ijụchasịa akwa, iwepụ ya, kụwa ya n'ezi ma ọ na toilet, kụwakwa ya, iflushia ya, i were akwa ahụ mee gịnị? Ji dekoreti ọta gị, maka isi dekoreti ọta ọma mma n'anya, itinyesi ụmụ ihe ndị ahụ i gotere, swit chingom gị na biskiti gị, itinyesi ha, itinye ya n'efere, ọsọ gị tinye n'ọgụ or white plate, dọwara ha anyị na-akpịa nwa bebi, baby doll, ịdọwara ha ya, tinyesa ha ụmụ incense ndị ahụ. Once ị dọwara ya, ime gịnị? I buru ihe ile ọma ịkpara, ihe iji ekpe ile ọma na mmiri, mee gịnị? Gawa mmiri, iri white gị, i buru ihe ile ọma gị gawa mmiri. Ihe ị ga-eji aga mmiri ahụ